Sanctuaries Development Foundation enyego ọgbakọ n'efu okpoko abalị anọ maka inye ọgwụ na idozi arụ mmadụ n'ụdị pụrụ nnukwu iche maka mmadụ dị otu puku n'ọnụọgụ nwegasịrị ọrịa dị iche iche na Dasan Hospital dị n'Amichi iji wee kwanyere Dr. Hosanna mmadụ mere ugwu. Chukwuemeka Modelim pụtara anyị akụkọ. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasara ya bụ mmemme, onye isi oche ya bụ ndị otu mere ya bụ ihe bụ Maazị Samson Obichi kọwara na ha na-enye ndị mmadụ ahụike n'efu iji belata ahụhụ ha na-ata ya nakwazi ịhụ na ndị ogbenye nwere ahụike n'ụzọ o siri kwesị. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Nnewi South nke mbụ n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Nonso Atụchukwu, onye nọchitere anya aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo, kelere ha maka iwepụta ego ha were nye ndị mmadụ ahụike na-anaghị ha ego ọbụla. Ọ kpọkụkwara gọọmenti steeti a ka ha hụ na enwere akụrụngwa ndị dị mkpa na ya bụ ụlọọgwụ nke a ga-eji wee na-agwọ ndị mmadụ ọrịa. N'aka nke ya, onye ji ọkwa bishọp nke Amichi Diocese ọ bụ Most Reverend Ifrem Ikeakọ, onye Venerable Chika Mbeyi nọchitere anya ya na ya bụ mmemme, kelere ndị otu a maka inyere ndị mmadụ aka site n'ịgwọ ha ọrịa na-anaghị ha ego ọbụla. Mmadụ abụọ n'ime ndị a niile nwetara ya bụ ahụike n'efu bụ Odoziakụ Eunice Okafọ nakwazi Maazị Vincent Nwankwọ, kelere ha maka ihe ọma ha mere ha ma yọkwazịa Chineke ka ọ gaa n'ihu agọzi ha. Na Amichi, Chukwuemeka